That's problem. Police na chai. Police na mama billion. Police na chai. Operation. If you will doctor, can you not when that operation? On your mom, operation. Operation. When the last ball van give me operation one nenya. Yeah, first time. So since one nenya me operation. I'm so game. No can kwachize ya kwachi. So one man create a video na YouTube. And the case is a kwacha for kwachi. Open a YouTube no upload go account to that man. I must be in game there will prisoner charge one nenya. Okay, and I wanna get a YouTube when you focus a major operation. Then teach that market is what you are. Then teach I make that okay, but I was a women operation. I'll come out in a good. Maybe I'm Biko. Aku tamia na YouTube. Biko. Ana chanya acho. Abula mbe ko ron kai ya ka na kibe. Biko. Ko ron kai wa. Ko na choga acho. Ana choga acho na. Je na buta. Wacha na so wacha be. So na. Je na lumu je so. So mechukwa no zona. Mechukwa no ba o. Now. Take it. Tout vos qui? Apa la maman? Ok, go wangu ya hapo. Tela kwa la. Si boneku. Mande bas okenye ahụ nọ na-ewu amụma na ọbụla. That daughter awa nwanne gị nwaanyị afọ kada nwaanyị. Bịa na be nkịta, bịa na be nkịta. Ịma na ndị bas na serudo sogbo onye ọbụla. Asụ ka mgbaru nne ka ọ bụla ahụ. Unu na-abịa unu were ego ama na-abịa. Ego agbama ama. Mụ na nwa na ebe a ma enyi ọkọdọ etu ụgbọ ndụ. Bịa nọ na be m. Unu akwụkwọ na anyị gbanya. Unu akwụkwọ na anyị gbapụrụ. Unu akwụkwọ na anyị gbanya. Bịanụ. Anyị na geeti echi unu. Anyị na geeti echi. Ihe ndị otu so ndị udo ga-achị. This evening you will die.